Praise of God, they shall be his people, and they shall be their darling God. Otodeni Jesu Tata boka nke 26 n'oge na-adanyeghị n'emume afọ nke 2 na-arụ ụka Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata na aja nke Mass tata ezinụlọ Emmanuel na Ngozi Obiora na-enye Chineke ekene maka ngọzi Chineke na amara ya n'isi ezinụlọ ha wee na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ezinụlọ ya niile ndị grandchildren ya na ụmụ ha niile ka Chineke na-edu ha Helen Ebuniwe na-enye Chineke ekene maka grandchild ya Sarah Nnedimma Ekweọgwụ onye nke mere mmemme agbara arọ izizi n'izu ụka anụnwa wee na-ayọkwa ngọzi Chineke n'isi Onyi Ọgamaka Diane Okoye Chinenye Okoye na Nnamdi Nwosu ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha ezinụlọ Siwaye Ogunna na-enye Chineke ekene n'isi Loretta Ogunna ya Samuel Anaso na Jane Nnolen bụ ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha were na-ayọkwa ka Chineke na-abawanye ihe dị mma na ndụ ha ezinụlọ ụfọdụ na-enye Chineke ekene na-ayọkwa maka ihe ezinụlọ ha niile bụ n'obi ezinụlọ Amụchie na-enye Chineke ekene maka nwa ha Sofia Adaeze Amụchie onye nke na-eme mmemme arịbụa eji were mụọ ya wee na-ayọkwa ka Chineke na-anụ ọnụ ekpere ayịyọ nke ha na-ayọ ezinụlọ Kolue na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya
n'isi oge ọkọlue, onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. Adakụ mmụọ gboo na-enye Chineke ekene maka ngọzi ya, na-ayọkwa ka ọ na-edu, ka ọ na-agọzi, na-ewetakwa amara ya n'isi Skọla Ọgamaka na ezinụlọ ya na ezinụlọ Adakụ mmụọ gboo, ka Chineke na-abawanye ngọzi ya. Ezinụlọ Ebunilo na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka o si welu mee ndị be Ebunilo niile ngọzi amara ya n'isi ha, ọkachasị ndị nke bịara ebe a n'ụwa bịa ka ha nọrọkwuo ebe a nyaa na-enweghị nsogbu ọbụla n'ụzọ dị iche, ka Chineke mee ka ọnọdụ ha n'obodo a bụrụ ihe ha ga-eji na-enwe aṅụrị. Chuke na Patricia Mora na-ayọ maka mkpụrụ obi Valentine Izuchukwu Chuke. Jude Mmụọjekwu na-ayọ maka udo, agamniru, ịdị n'otu, ibenata afụfụ n'obodo anyị na ndị niile na-achọ ịnọrọ onwe ha, ka Chineke mara ihe bụ obi ya ka o mee na ha ncha. Adakụ mmụọ gboo na-ayọ maka mkpụrụ obi Caroline Ezeọba na Kate Chukwudozie. Ifeanyị na Krisonwe Emelie na-ayọ maka mkpụrụ obi Anthony Ọka Okwuraiwe. Ezinụlọ Ụgbọọgụ na Arinze na-ayọ maka mkpụrụ obi Philomena Chimezie Arinze. Ndị Legion of Mary na-ayọ maka mkpụrụ obi ndị otu ha niile bụ ndị nke rapụgoro ụwa nke a. Lenọs ndị Igwe na Ngozi Anụnwa na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwanyị Nkiru Cynthia Anụnwa Ọrakpụ. Ego Ọraguzie na-ayọ maka mkpụrụ obi Anayọ Egboka. Ezinụlọ Ebunilo na-ayọ maka mkpụrụ obi nwanne ha nwanyị Josephine Chinwoke Ebunilo, onye a na-elote ofu ọnwa o ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu Ambrose Udorji. Unu nọkwa ya. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Anya
Kenegi Gosiagi Nahana Namwa Namwonso Udo Dereonu iji kwado onwe anyị ọfụma maka emume nke Eucharistia n'ụwa ka anyị nyochie na akọ na uche anyị ebe anyị si emejọ Chineke ka anyị yọọ mgbaghara. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile meela anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Anyị ya ayịyọ. Chineke anyị, na nnukwu ebere na mgbaghara gị ka ị na-egosi ike gị pụrụ ime ihe niile. Biko kwukwasị anyị amara gị na-akwụsịghị akwụsị. Nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na nnukwu nkwa i kwere anyị, wee ebe eketa oke na nwuri nke eluigwe. Site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile. Ọ ya amagbu onwe ma anyị tọọ ntị naanị wee gee ntị n'ife ọgụgụ anyị agụgasịla anyị, maka mgbe anyị ya na-ekwu okwu Chukwu anyị agbado ụkwụ n'ife niile ndị a agụpụtala anyị. So I invite everyone to be very attentive to each of the readings, because the homily will help us to explain all that God is bringing to us today. Ihe ọgụgụ ewetere n'akwụkwọ ọnụọgụgụ. Onye nwe anyị gbadatara n'urukpu wee gwa Moses okwu.
o were ụfọdụ mmụọ ahụ dị n'ime Mozis nye iri ndị okenye 7 ahụ. Mgbe mmụọ ahụ dakwasara ha, ha bidoro buwa amụma. Ugbu a mmadụ abụọ a na-akpọ Eldad na Medad anọghị n'ọgbakọ ahụ, mana a hapụrụ ha n'ụlọ obibi. Esoro dee aha ha n'akwụkwọ, ma ha esoghị pụta n'ụlọ ikwu ahụ. Ma mmụọ ahụ bịakwara dakwasa ha, ha wee na-ebu amụma ebe ha nọ n'ụlọ obibi. N'ihi ya, mgbe otu nwata nwaokorobịa gbara ọsọ kọrọ Mozis, Eldad na Medad na-ebu amụma n'ụlọ obibi. Joshua nwa Nun, onye bidoro na nwata sowe Mozis, wee sị, nna m ukwu Mozis, si ha kwụsị ya. Ma Mozis zara ya, ọ bụ n'ihi ịgbachitere m ka iji chọọ ka m kwụsị ha. Ya kwa omume, ọ masịrị m ka ndị nke Onyenwe anyị niile bụrụcha ndị amụma. Ọ dị nnọọ ka enyecha ha dum mmụọ ahụ. Okwu nke Osebrowa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. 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 Iwu nke Onyenwe anyị zuru oke, ọ na-agba anyị ume. Atụmatụ nke Onyenwe anyị kwesịrị ntụkwasị obi, ọ na-enye onye umeala amamihe. Ọ na-enye obi aṅụrị. Atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Ịtụ egwu Onyenwe anyị dị ọcha, ọ na-anọgide ruo mgbe ebighị ebi. Ihe nhazi nke Onyenwe anyị bụ eziokwu, ha dum zichara ezi. Ọ na-enye obi aṅụrị. Atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Ọ bụ ezie na nwaodibo gị kpachapụrụ ha anya, bịakwa were ileru anya ala nke ọma na-edebe ha, ma ọ bụ onye nwere ike ịchọpụta mgbe a dara? Wụcha m na mmehie m mere na-amaghị ama. Na-enye obi aṅụrị. Atụmatụ nke Onyenwe anyị na-enye obi aṅụrị. Nke ka nke, ekwela ka nwaodibo gị nyaa isi na njọ. Ekwela ka njọ m chịa m. Mgbe ahụ ka m ga-akwụba aka m ọtọ. Agharakwa m isota nnukwu njọ ọbụla n'aka m. Na-enwe obi aṅụrị. Atụmatụ nke Onyenwe anyị na-enye
ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ a wetara n'akwụkwọ ozi James dị asọ. Ugbu a geenụ ntị unu ndị ọgaranya, bido n'ịkwa akwa, bewe na akwa maka ihe nhụju anya dị iche iche nke ga-abịakwasị unu. Akụ na ụba unu alaala n'iyi. Uwe niile unu nwere aghọọla ihe nra ripịara. Ọlaọcha na ọlaedo unu agbaala nchara. Nchara ha gbara gosiri ikpe amara unu na nchara ga-agba unu nke ga-erichasị ahụ unu. Akụ na ụba unu chekwubere ga-abụrụ unu ọkụ na-ere pịapịa n'ụbọchị ikpeazụ. Lee, unu ghọgburu ndị ọrụ gwuru ala n'ubi unu. Geenụ ntị nụrụ akwa ụgwọ ọrụ ha unu jidere na mmegbu. Ghọtanụ na iti mkpu nke ndị na-ewere unu ihe ubi erutela na ntị Onyenwe anyị nke igwe ndị agha. Unu na-ebi ndụ oriri na nkwari. Nke ahụ ga-eme ka obi na ahụ unu maa abụba maka ụbọchị mgburi. Unu mara ndị ikpe na-amaghị, bịakwa gbufuo ha na nkịtị. Ọ bụ ezie na ha adọghị onwe ha mgbe ha guzoro n'ihu unu. Okwu nke ose bụrụ ụwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Mark delu. Otito dịrị gị dị nwenụ. John gwalụ Jesu sị, onye nkụzi, anyị hụrụ onye ji aha gị na-achụ ajọ mmụọ. Anyị gbara mbọ igbochi ya n'ihi na ọ bụghị onye otu anyị. Jesu zara ya, unu egbochila ya. O nweghị onye jiri aha m rụọ ọrụ ebube ga-atụgharị mgbe ahụ na-ekwutọ m. Onye na-adịghị emegide anyị bụ onye nke anyị. N'ịgụ na eziokwu, onye ọbụla kụnyere unu otu iko mmiri oyi n'ihi na unu bụ ndị nke m, enweghị mgbe ọ ga-ahapụ irite ụgwọ ya. Ma onye ọbụla ga-edufu otu n'ime ụmụntakịrị ndị a kwere na m, ọ ga-akara onye ahụ mma ma ọ bụrụ na-ekenyere nkume buru ibu n'olu ya, tụnye ya n'ime osimiri ebe mmiri ga-eri ya. Ọ bụrụ na aka gị emee ka ị mehie, bupụ ya. Ọ kara gị mma iburu otu aka banye na ndụ karịa iburu aka abụọ banye n'ọkụ mmụọ ebe ebe. Ọ bụrụ na ụkwụ gị eme ka ị mehie, bupụ ya.
ọ ga-akara gị mma ịda ngwụlọ ma banye na ndụ karịa inwe ụkwụ abụọ ma atụba gị n'ọkụ ala mmụọ. Ọ bụrụkwa na anya gị ga-ebutere gị ọdịda, wụpụ ya. Ọ ga-akara gị mma iburu anya mpịa banye n'alaeze Chineke karịa iburu anya abụọ laa n'ọkụ ala mmụọ, ebe idide bụ anwụ anwụ na ebe a na-adịghị emenyu ọkụ ahụ emenyu. Ozi ọma nke osebụlụ ụwa. Biko, o nwere mgbe nna amụ ọkwa ndị yọrọ maasị, o nwere ofu n'ime ya ma kpọrọ ezinụlọ ọkọlue na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Franka Ọkwọ, onye na-elota mgbe eji were mụọ ya. Amen. Achọpụtara m na microphone o ji ekwu ka nke m ji ekwu mmanya ka m ji wee nalị anya. Ọkwa m mere ọfụma. Amen. Unu fụrụ na ife ọgụgụ niile a gụsịsịla anyị tata na ifefa chierika, bido na ife ọgụgụ nke mbụ wee lue na ozi ọma. So na anyị ga-eji nwayọọ wee gbalie nye, maka na isi ife ụka ji akụzili anyị okwu nke Chineke ma atụgharị anya n'ụdị ọzọ. Ife Chineke ji agwa anyị okwu mgbe niile bụ ka anyị wee nwee ike imezi ndụ anyị. Ọ bụrụ ka a maa anyị ikpe, ọ bụrụ ka ekwutọ anyị, ọ bụrụ ka a na-enede anyị anya, kama ka ọ bụ maka inyere anyị aka ka anyị wee na-aga n'iru. Ọ bụ onye afụrụ n'anya ka a na-enye gịnị? Ndụmọdụ. Unu nọzụkwa ya. So achọrọ m iji nke a wee bido, maka na ị na-anya n'ife ọgụgụ nke ịbụa, James dị asọ otu o si lebe ọnụ okwu, ọ dị ka ndị niile bụ ọgaranya na nsogbu adịgo ozugbo ozugbo, na akụ na ụba unu ya ebutela unu gịnị? Ikpe ọmụma. Unu na-akwadobe onwe unu maka ụbọchị gịnị? Mgbuli. James ezoro ọnụcha. Mana anyị maara na Chineke anyị eme mmadụ ọgaranya tụgharịkwa n'otu aka afọ wee tinye onye a n'ọkụ ala mmụọ. So na o nwelele ife James na-ekwu, o nwere ife Chineke chọrọ ka anyị ghọta. Amen. Ka anyị na ife ọgụgụ nke mbụ. Joshua a na-ekwu abụrụ onye nọtele aka n'ebe Moses nọ. Nwaodibo Moses nye onye nyana ya na-alụkọ ọrụ n'ịgbasa oziọma nke Chineke. Nyanwa bịara wee sị Moses, anyị fụrụ Eldad na Medad kafa na-ebu amụma. Kwụsịfa ibu amụma na afafa adịrọ n'akwụkwọ, fa natara mmụọ nsọ. Amen. Anyị gaa n'ozi ọma. John a na-ekwu abụrụ John ọ bịara ụka? Ọ nọ ebe a bụ John? Ọ bụrụ John nke gị ka a na-ekwu. John a na-ekwu alụkwa na mmadụ aka maka ịlụta okwu. John a na-ekwu bụ John so Jesu
na-alụ ọrụ ịgbasa ozi ọma. Ya na-agwa Jesu na anyị fụrụ onye na-achụ ajọ mmụọ n'afa gị. Anyị chọọ ka anyị kwụsị ya. Anyị chọọ ka anyị kwụsị ya maka gịnị? Na afịa adịrọ n'akwụkwọ St. Eugene. Ọkwa ya? So ifugo n'ife ọgụgụ nke mbụ, lotekwa na ife ọgụgụ nke mbụ a bụ na agba ochie, ọ bụrụkwa ife nke taa. Joshua na Moses agba ochie, nya ka olukweziele n'oge nke Jesu Kristi na agba ofu ife a ka na-eme gịnị? Kwụsị ya na afịa adịrị ya na o soro anyị, ọ mara ego eji. So kedu ife anyị nwere ike ịmụta na nke a? Ọtụtụ oge, amen, ọtụtụ oge anyị bụ nsogbu dị n'obodo, anyị bụ nsogbu dị n'ụka, anyị bụ nsogbu dị n'ụmụnna, anyị bụ nsogbu dị n'ụmụ ọkpụ, anyị bụ nsogbu dị na ndị nnadi. Ọkwa ndị nnadi? Ndị nnadi ife abịala. Ndị nnadi abịara ụka. Anyị bụ nsogbu niile n'ọnọdụ niile a, ma kwụrụkwa ọ bụrụ na ọ kwụchapụta na anyị na-alụ ezigbo ọlụ, na anyị na-alụ ọlụ Chineke ọlụ. Sometimes we are responsible for the conflicts in our marriages, in our families, in the church, and in our society, while at the same time convincing ourselves that we are doing good works for God and that we are also working for justice. So, if I am in a situation like this, is a very big task. When ọgụ ka a na-anọ ka anyị ma na ya egbogodo ọgụ tupu so kedu ka anyị esi nwee kwa onye ukwu wala n'ụdị ọnọdụ dị otu a? Onye lue ya mee gịnị? Nyochaa akọ na uche ya. Onye lue ya mee gịnị? Nyochaa akọ na uche ya. Ma brother, ma sister, ma fada, onye ọbụla mee gịnị? Nyochaa akọ. Ma gị bụ ichie, ma nze, ma lọlọ, nyochaa gịnị? Ka amalụ na nsogbu adị n'ime ogbe, ma o mere gịnị? O si gị n'aka. Joshua alo ọ na-atụrịrị Moses bụ ka akwụsị onye na-ebu amụma, onye na-eme ife dị mma, maka na afịa adịrị ya. So na ọ bụrụzi ife dị mma bụ ime ife dị mma, ọ bụrụ ya bụ okwu na ebe isi ma onye ịbụ. Unu afụrụ na nsogbu anyị n'orika. Na onye a na-ebu n'afa nke diwana Jesu Kristi, mmiri ya ezo echi, na ndị mmiri a na-ezo mbanụ o toluru etolu maka afịa adịrị ya. Oke afa ga adịgo n'elu, iwe na-eme ife asịsị eme na-ekwu ife asịsị ekwu na ọ dịcha fa niile adabacha. So n'ozi nke mbụ bụ onye lue ya jili ilie na gịnị wee si ọnụ ka amalụ. By the way, ọkwụnụ ma na ekwube ndị na-ekpete ekpele, anyị bụ nọmba 1 na ndị na-ekpete ekpele. Ndị na-akata ụka, anyị na gịnị? Anyị bụ n'isi. Mana anyị na-eme ife niile ndị a, ọ dịka anyị eji ofu aka na-ekpokọnata, jile aka nke ọzọ na-eme gịnị? Na-ekwosa.
ọ dịzị ya ka ọ na Chineke na ọ na-aza ekpere anyị. Ọkwa ya ka ife ozi nke mbụ tata ji wee bụrụ ka onye ọbụla jiri ile ya mee gịnị gụọ eze ya ọnụ. Anyị ka na-akọ maka James, Joshua na Moses, John na Jesu. Ị maara ife a na-ekwu maka ya? Ife a na-ekwu maka ya bụ na nwa gị nwanyị ma nwa gị nwoke bịa kpesara gị na di ma nwunye si ya na ọ sịkwara ya, kedu ife ikwuru ozugbo ozugbo? Ị nụberekwa onu onye nke ọzọ. Self ambition. Joshua egwu na-atụ ya eme ndị a mekata anali ya ọlụ. Insecurity. Ọnya mekwuru John, anyị chọọ ka anyị kwụsị ya ibu amụma. Ọlụ Chineke bara ụba. Negodo anya ọlụ Chineke Jesu olugidelu wee kpọkọnata ndị mmadụ wee ranye fanya bụ ọlụ n'aka. Ka ndị a na-azọkọlụ achọrọ ka ndị ọzọ sonye n'ọlụ eme achụpụfa na line. Ọ bụrụ otu a ka ọlụ Chineke si dị. Mana unu n'anya unu mali na ọnya bụ ife ji obodo anyị ebe niile tata. Sọsọ m ya echi eze, sọsọ m ya eme gịnị ya adị, sọ m ka ya na-anụ afa m. Amen. Nwa obere oge ka ị nwere n'ụwa a nke ga-aga ma ọ sọrọ gị ma ọ mere gịnị ma ọ sọ. So ife ị na-azọkọ ndị ọzọ esonyene, ngwa gabanụ. Ofu mgbe a sị gị gabakwuzie esi na ike adị ifụsikwala ụzọ ebe ọ bụ a na-aga ife ọzọ n'ụzọ. So ka anyị jiri nwayọọ ka ofe ifulife Moses gwa Joshua, ị na-agbachili onye ogbe isi ihe goteli okpu na ra Chineke onwe ndị ji afie egwu ojoro ọ mara gị ife ọ ya emefa, ọ ya afịọfa ọnụ. Ihe gbalụ Chineke ọgụ ifụkwa rapụva. Mana anyị maara na ebumnobi ya abụrụ nke ezigbo ya. Moses said, are you jealous? So, but like I said at the beginning, the most important thing is the reason why God is giving us this message, to help us redress our steps and move in a better direction. Amen? Joshua got the message. Watalia John no nwe watakwuli ife Jesu na-ekwu na ọlụ Chineke na ọ na-akpọ gịnị onye ọbụla na ngọzi Chineke na mmụọ Chineke. O nwere onye nwere ike isi na ọ bụ nke a ma na o nwere ike ịnọ n'ime onye ọbụla. Fa ghọtaziri ya. Ife anyị ji abịa ụka, ife anyị eji akpọkọ n'anyị ka anyị na-ego ikwu Chineke bụ ka o nyere anyị aka ka anyị wee so ite na line. Maka Chineke maara na anyị chọrọ ka anyị mee ife n'otu o si wee mee gịnị wee masị ya. So anyị na-ayọ Chineke n'ozi nke mbụ a ka o nyere anyị aka ka anyị nwee umeanị ịnabata onyinye na ngọzi na amala uru kwesịrị onye ọbụla, n'agbanyeghị ọ bụ nwoke, ọ bụ nwanyị, ọ bụ oji, ọ bụ ọcha, ọ bụ nwata, ọ bụ okenye, ọ dara ngwụlọ, ọ na ọ dara ngwụlọ. Ka Chineke nye anyị umeanị iji wee nabata na Chineke nwere ike irukwesị amala ya n'ime onye ọbụla. Anyị wee na-ayọ nke a site na Kristi dị nwe n'anyị.
nke a bụ no paragraph 1. Ịma na m kwuru ka anyị gbalie ya agbalị ọrụ ya. James n'ife ọgụgụ nke ịbụa nwee kete ndị ọgaranya ketefe na jidefe n'ọlụ. Ndị ọgaranya nwere ihe n'aka enu. O nwerezi ebe ọgaranya n'ebe a. Okay, ọ dị ebe a ka nsogbu dị. Ngwa ndị bụ ogbenye nwenye n'aka enu. So ịma ya bụ ogbenye bụla amoosu. Ndị bụ amoosu ngwa na nwenye aka. Amen. Nwere onyinye Chineke nyere gị lụọla ya ọlụ. Ị malụ na ị ga-abụgide ọgaranya bido n'ụwa wee lue na gịnị n'ụwa ọzọ. Onyinye nke inye ego Chineke nyere gị ị wee jiri ya lụchalụ Chineke ọlụ n'ụwa. Otu o esi gọzi gị n'eluigwe mmadụ agha afụ ụdị ya mbụ. So ka a na-agụnya bụ ife ụfọdụ bụ ogbenye bụla amoosu faya na-asị Chineke gwabịa ndị ọgaranya na otego fa mebere anyị ife. Chineke uche ọ na-enekwa n'anya ka ọ malụ na onwere ọgaranya ọnya ka m ji bụrụ ụzọ jụọ onwere ndị ọgaranya n'ebe a o nwere enwe niile aka mana o nwere na-ene anya ka ọ malụ na ndị ọgaranya na fa nọkwa ya ka ọ sị ọnụ ya mana ọ na-egekwa ntị n'ife a na-ekwu. Ọ bụrụ ife a ka ọ na-achịgharị n'ime obi ya. Ijili ego Chineke nyere gị wee lụọla ya ọlụ. Chineke ya agọzigide gị ọkwa tụkwasị ego n'elu ego wee lue na ndụ ebe maka iji onyinye o nyere gị wee mee gịnị wee lụọla ya ọlụ. So don't be scared or worried. Mana ọ bụrụ na ijirizie onyinye Chineke nyere gị wee chie ndị ọzọ ọnụ n'ala wee gosi ife na-enwe obodo enwe wee na-agwafa na mmadụ na-aka ibe ya, akụnụba gị niile a afụfụ so ya ọnụ apụrụ ịkọwasị nwe ya. Ọnya ka James na-ekwu. Amen. A na-ekwu maka ọgaranya mana ọ bụrụ jos onye nwere ego. O nwere ndị bụ ọgaranya na-arụ ike. Health is wealth. Health is wealth. O nwere ndị nwere ego mana fa nwere arụ ike. And wee jiri nya bụ arụ ike nwere wee na-egosi ndị arụ adịrọ na-echife ọnụ n'ala, exploiting them, taking advantage of them. Ifugie na ị nwere ego mana afụfụ na-eme gịnị na-eche gị. So ife eji agbalị etu a bụ na uche mmadụ adịka aghụghọ. Enwere ike otinye anyị Chukwu daalụ afụrụ m ego mịa bụlụzie nke ifugo kịta na arụ ike nwere ike ọ bụrụ ya bụ ebe ịbụ gịnị ọgaranya. Jilie jeelu Chineke ozi ka ọ yalị ibutere gị gịnị ọghọm ụbọchị ikpeazụ. Ọnya bụ ife a na-ekwu. Ikekwe ọbụna onyinye nke ide akwụkwọ, ikekwe ọbụna onyinye nke ije ozi, ikekwe ọbụna onyinye nke ikwu okwu, ikekwe ọbụna mma onyinye nke mma, ikekwe ọbụna onyinye nke entertainment. Nke ọbụna o nyere gị iji lụrụ anya jeelu Chineke ozi, ọ ya agọzigide gị bido n'ụwa wee lue na gịnị n'ụwa ọzọ. Mana ijili ya wee take advantage of others, ijecha ọfọlụgụ na
lotekwe na isiokwu bụ na Chineke ada agwa anyị okwu ya ka ọ nwee ma anyị ikpe kama ka ọ nwee duzie anyị n'ụzọ anyị ga-esi nwee fee nye ka ọ nwee bala anyị ulu maka na ọ maala na anyị bụ ndị nke ya nyanwa kele anyị. So again, don't be scared. And ife ozi ya ji apụta tata bụ na o nwere ndị ọ bụ otu a ka ndụ fa si dị na fa na-eme gịnị bụ mmadụ ka fa ji aba alụchala ya ọlụ ojide ụgwọ ogolo afịa ọ ya akwụ ụgwọ ọ na-aba ọgaranya onye nke ọzọ a na-anwụna. So ka Chineke nyere anyị aka ka anyị jiri onyinye ọbụla o nyere anyị n'ụwa wee jee lie ozi ka o nwee ike ịkwụ anyị ụgwọ mmaji kwuru mmaji na alaeze ya. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe n'anyị. Paragraph 3 anyị anakwana ozi nke abụọ ọ paragraph 1 a ga-enyere anyị aka ịghọtazi ife bụ ikunye ndị nke Chineke mmiri oyi. O nwere onye ọbụla ya ekunye ndị nke mụ mmiri oyi yara enweta gịnị ụgwọ ya. Generosity. So ka anyị gbanụ mbọ nyelu mmadụ ibe anyị gịnị aka. Ọ bụrụ na ị na-enyeli ya aka maka ifi na ọ bụ so ifi iji enyela onye aka bụ maka na Chineke enwezuka Chineke gbachie nkịtị. So jiri maka Chineke mee maka gịnị Chineke nyere ya aka rapụsị anya nye ma ọnụ ọjọọ nwere maka ị nwere ike inyecheli ya aka ọ bụrụ ọ naanị ife na-ekwuru ọgọm eme na gịnị ọgọm egbuna m mana ọ maka Chineke ihe leta ụgwọ ya. Amen. O nwere ndị bụ ife na-azọfa tata bụ na fa ji ego fa nwelu onyinye fa nwelu wee na-enyelu ndị mmadụ aka. Chineke wee si na ya na-agọzi fa. That is the secret of their success. Ọ bụrụ so n'ego na agamniru ma arụ ike ma udo na fa na-emenyelu ndị ọzọ. So ndị dị otu anụnwa na-emepụ ụlọ ndị mmadụ jisi na ike Chineke na-agọzi unu because generosity is a form of prayer maka sacrifice or iji wee menyewelu ndị mmadụ and ị na-eme ka ngọzi Chineke onye afọ inyere aka ịkwụrụ ụgwọ enwee gbapụta n'ụlọ ọgwụ ọ na-eto Chineke efu ka o si dị ọ na-eto Chineke. So ka Chineke nyere anyị aka ka anyị rapụ ife ọbụla na-eme ma ife megolu ka anyị nwee ike inyekwalụ mmadụ ibe anyị aka maka na ọ bụ Chineke ka anyị na-eme gịnị ka anyị na-emerụ. Nọmba 4, onye dufielu ụmụntakịrị m ụzọ afụfụ ọ ya ata ọ ya karịa mma na ebulu okwute kedie n'onu wee tụgbunye n'ime mmiri. Efukwala afọ dị n'idufie mmadụ ụzọ. Amen. Emekatakwana bụrụ onye aya na-alụ aka na ọ gị kụzilie ife ọjọọ nya bụrụ na ife ọjọọ ọ na-eme nọ nyanwa ka o si na mmụọ wee mee gịnị pụta nya bụ na gị nwa. Kedu ife o ji dị very dangerous? I wee kụzieli ya ife ọjọọ o wee sizie n'aka gị mụta ife ọjọọ sikwezie na ya kụziela onye ọzọ afọ kụziri wee kụzikwela onye ọzọ. Onye bụ the arch planner onye gị nwa ifugo ife o ji dị very dangerous. Onye ka Jesu ji amanya bụ atụ onye dufielu ndị nke ya ụzọ ọ karịa mma ma ekodio nnukwu okwute n'onu
tụgbu ya na mmiri. Etinye n'aka na idufie mmadụ ụzọ. Tụ mgbe ị na-atụ ili alo, ọ bụrụ mbọ gị, ọ bụrụ m ka ọ gwara ife a ngosi ya na isi na isi rabụ n'ọnụ. Onye afọ ikekwele n'ọnụ egbe ọnụ ka ị na-agba na onwekwuru ife iyi eme, mana onye afọ ịgwala ome gịnị ofukelu onwe mee nke ka njọ. Ebe ka o si mụta ya? Gị nwa bụ onye nkụzi nke a. Ka Chineke nyere anyị aka ka anyị zere ife ọjọọ na ịkụziri mmadụ ibe anyị gịnị ụzọ ọ ga-esi wee na n'iyi. Amen. Ọ bụla aka gị ga-ebutere gị ime njọ, mee gịnị? Bupụ ya. Ọ bụla anya gị, mee gịnị? Ọ bụla ụkwụ gị, mee gịnị? Ọ kara gị mma ibu anya mpịa, mee gịnị? Jebe n'igwe. Ife ọpụta bụ na n'eluigwe nọ ma ndị anya mpịa ma ndị so n'eluigwe ndị jupụtara ebu gịnị? Ndị ọlụsị. Ọhamụkụ nna m ọrụ Jesu kwuru, mana kedu ife a na-akụziri anyị? Kedu ife okwu a pụtara? Onye a gịnị ya na-akpa? Mkpakọrịta gịnị ya ọ na-enwedebe gị nso na Chineke ka ọ na-enweta gị aka n'ebe Chineke nọ? Ọ na-emelite mmụọ gị n'ụdị nke Chineke ka ọ na-ekewapụ gị n'ebe Chineke nọ? Any friendship that does not bring you closer to God, cut it off. Ọnya ka Jesu na-ekwu. Ebe anyị na-eje ndị ma na ije enye nọ sọsọ alụ na mpụ. Ebe anyị na-eje ịma na ije enye nọ sọsọ ife ya eme gị ka isi na mmadụ pụọ ka ị ya n'afọ. Jesu sị gịnị? Cut it off. Ka ị nwere ndụ gị mee gịnị? Mere ife. Ọ bụla aka gị na-ebutere gị ime njọ, bepụ ya. Amen. O sikwala ike. Unu m ife o ji si ike. Ifuru ebe ọ na-eje ọrụ, ifuru ebe a ọ na-eje akwụkwọ, ebe afụ ka o si akpata ife o ji azụ ezinụlọ ya, mana ọ bụ ebe afụ ka o si eketọpụ onwe ya n'ebe Chineke nọ. Maka ebe afọ ọ na-eje ọ bụrụ onye nwụrụ ka a na-eme gịnị? Ka a na-akwa. Onwe ya arapụ ebe o si akpata ife eji azụ ezinụlọ. Kedu ka iru na anya ya dị ya? Efughị ife o ji si ike ibepụ aka ma iwụpụ anya. Mana ọsọ si ya bụ ife iyi eme, inwe eme gịnị? Inwere onwe gị. Enyi m na onye agbasa akịta, hei moto m mmanyazi moto mma nwezi ego na mụ nwere ego tata bụ maka ifi na mụ na Okeke ma Ọkafọ na-atọ. Jesu sị gị ọ bụ na ụtọ unu a abụrụzie nke na-ekewapụ gị n'ebe Chineke nọ, mee gịnị? Kewapụ ya. Agụụ anyị eme gịnị? Anyị egbu gị. Na nchịkọta okwu, anyị na-ayọ Chineke ka o nyere anyị aka ka anyị jụọ onwe anyị ajụjụ, ka anyị malụ na nsogbu dị n'ime ezinụlọ anyị ma n'obodo anyị ma ọ bụ n'ụka ma ọ bụ n'ogbe, ka anyị malụ na obodo anyị ka o si n'aka, ma ọ bụ ịchọ sọ maka ọdịmma nke anyị ka ọgba aghara niile aja dị. Na-ayọkwazi ya ka o nyere anyị aka onyinye niile o nyere anyị n'ụdị ọbụla ka anyị jiri ya wee jee lie ozi. Ka anyị letenụ mmadụ ibe anyị anya. Ọ Chineke melụ ka anyị nọdụ n'ọnọdụ anyị ji wee nwee ike ịkpata ife a ga na-eli, ka anyị nwere n'ike wee nye ndị ọzọ nyelefe aka na nsogbu fa. Chineke nyere anyị aka ka anyị ghara idufie onye ọbụla ụzọ.
Chineke nyere anyị aka ebe nọ anyị si ada ka anyị si na ya mee gịnị pụta ka ọ ga-abụ ụbọchị ikpeazụ ka Chineke kpọbata anyị na alaeze ya. Ife niile ndị a ka anyị na-ayọ site na Kristi dị nwe anyị. Ekwe m n'otu Chineke, ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, si otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa niile, a mụrụ ya amụ eghị eme, ya na nna bụ otu ihe anyị bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, amaka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, ọbara Virgin Maria site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbogbo ya n'oge ya n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ ọnwụọ elie ya, mgbe o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, nọrọ n'eluigwe, nọrọ n'aka nri, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na Mmụọ Nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etogolo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim, ana m achọta ebido n'ọnwụ ka anyị jiri n'ohere a wee kọsalụ Chineke ife na-akpa anyị, maka na ọ dị nkwadebe mgbe niile ịza ekpele na imere anyị ife niile anyị na-ayọ ya. inwe na anyị nụrụ arịrịọ anyị, Inwe na anyị nụrụ ayịya anyị. maka ndị ndu nzukọ nsọ Kristi, ka ha were ịhụnanya na mmụọ na-anụ ọkụ na-arụ ọrụ nke Chineke, anyị arịọ gị dị nwenụ. Dị nwe na anyị nụrụ ayịya anyị. Maka ndị ndu obodo na mba ụwa niile, ka ha were ezi ịhụnanya na nsọpụrụ na-agba mbọ maka ọdịmma mmadụ niile, ọkacha ndị ụwa na-atụ n'ọnụ, anyị arịọ gị dị nwenụ. Maka ndị na-enweghị olileanya na ndụ ha, ka Chineke nye ha ezi nghọta na mmụọ ịhụnanya nke ga-agbanwe ndụ ha, nyeghachi ha okwukwe, anyị arịọ gị dị nwenụ. Dị nwenụ nụrụ ayịya anyị. Maka ndị ọgbakọ okwukwe anyị niile, ọkacha ụmụnne anyị ndị na-enweghị ike iso anyị na jamas tata dị asọ, ka amara na ebere Chineke jupụta na ndụ ha, anyị arịọ gị dị nwenụ. Dị nwenụ anyị nụrụ ayịya anyị. Maka ihe ndị anyị bụ n'uche were achụ àjà masị a, ụmụnne anyị ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka Chineke were ebere ya zute ha na mkpa ha niile, anyị arịọ gị dị nwenụ. Dị nwenụ anyị nụrụ ayịya anyị. Maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na masị dị asọ tata, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche, ka Chineke nabata ha n'alaeze ya, anyị arịọ gị dị nwenụ. Dị nwenụ anyị nụrụ ayịya anyị. Chineke nna ji ike niile, ịnụgo ka o si akpa anyị, gị ikele anyị, ịka malụ ife na-akpa anyị karịa otu anyị si wee kọwapụta ya n'ụbọchị nke taa. Anyị na-agbakwanyezi ịmala ife ndị a ga-ihe emeela anyị, ọ dị anyị mma ka na arụ ka na mkpụrụ obi, biko meela anyị fa site na Kristi dị nwenụ anyị. Hallelujah.
Hallelujah. Everybody sing hallelujah. Sing hallelujah. Jesus is the Lord and Savior. He's the Prince of Peace. Thank Him for His miracles, for His mercies. Jesus, our Papa Talagi. Hallelujah. Onye rege ndụ gị. Hallelujah. O mere gị ihe mmadụ apụghị imere gị. O mere ka icheta n'ụbọchị tata. Ọkwa ya nyere gị ndụ gị. Ụlọ ọma iji agụrụ ya egwu. O nyere gị ọnwụ nta iji na-anyara isi ya. He's the Prince of Peace. Glory be to the Lord in the highest. Adoration be to my God in the highest. Ọmọ Chineke jọ̀wọ́ nọ ya mma. Ọnụ ọbụla ya elu. Onye mere mma ọbụla ya elu. Ọkwa ya nyere gị ndụ. Ọkwa ya na-edu gị. He's the Prince of Peace. Anyị gatụrụ Chineke mma, onye nwe anyị meela. Anyị gatụrụ Chineke. Ụmụ Chineke tụrụ Chineke mma. Onye nwere ndụ tụrụ Chineke mma. Onye nwe anyị. Anyị gatụrụ Chineke mma. Onye nwe anyị. Anyị gatụrụ Chineke m. Onye nwere ndụ tụrụ Chineke mma. Onye nwere ike tụrụ Chineke mma. Onye nwe anyị. Anyị gatụrụ Chineke mma. Onye nwe anyị imela. Mma onye nwe anyị emela nụ. Mma onye nwe anyị imela. Anyị gatụrụ Chineke. Ihe ebube emela nụ. Ihe ebube emela nụ. Ihe ebube emela. Ihe ebube emela. Ihe ebube emela. Kelenụ ya. Kelenụ ya. Onye m kelee ya. Onye ọ gọziri kelee ya. Gbawa egwu kelee ya.
ị ga-asị na onye na-eme mmemme ọhụrụ m ihe m na-arịọnụ ya ọ gị ga-emere m ihe a ọ dị m akpọtụ na n'ime ọhụrụ m ihe m na-arịọnụ gị ọ gị ga-emere m ihe a na-ebere m onye na-enye ndụ ihe ọkwa m ndụ m na-arịọ gị ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ ayọrọ m ya ndụ onye m ndụ mmaji mmaji onye na-akwa ọrịa ọkwawa akwa m ọrịa mgbọrọgọ ya dike na dịkpa na ọkwawa akwa m ọrịa m naranụ ya ayọrọ m ya udo onye m udo nyekwasa m ọzọ Children of God, oh, shout hallelujah, shout hallelujah to the Lord 5 times. Hallelujah, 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 amen, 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 hallelujah. O mere gị mma, o nyere gị ndụ, amen, amen, amen. Yọba na ụmụnna m, aja mụ na unu na-achụ bụ ife ga-asọ Chineke ji ike niile ịnalụ nnu. Chineke onye ebere nara onyinye anyị na-ebutere gị, biko mee ka o meghara anyị ụzọ ebe ngọzi gị niile si abịara anyị. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu ka anyị nye n'ụdị nwenu Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa dị ụwa, site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwelụ ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị nsọ nsọ.
na ịdị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ihu ha so ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richere nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịhụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya, gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaba n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Per ipsum et cum ipso et in ipso est ibi Deo Patri omnipotenti in unitate Spiritus Sancti, omnis honor et gloria per harmonia saecula saeculorum. Recepite salutaribus moniti et divina institutione formati audemus dicere. Tuum advenia regnum tuum, fiat voluntas tua, sicut in cielo et in terra. Panem nostrum quotidianum da nobis hodie, et dimitte nobis debita nostra, sicut et nos debitibus debitoribus nostris, et ne nos inducas in tentationem, sed libera nos a malo. Libera nos quesumus Domina abominibus malis, da propitius pacem in diebus nostris, ut per misericordiae aduiti, et peccatosimus semper liberi, et ab omni perturbatione securi, expectantens bientam spem, et adventum salvatoris nostri, Iesu Christi.
onye nwe anyị Jesu Kristo onye gwara ndị apọstụl gị udo ka m na-arapụrụ unu udo nke m ka m na-enye unu enekwana anya na njọ anyị kama nekwesị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekene nke udo. Atụrụ nke Chukwu nee onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Lord, I want to be like Jesus in my heart. Lord, I want to be like Jesus in my heart. In my heart, in my heart, in my heart, in my heart, Lord, I want to be like Jesus in my heart. Lord, I want to be like Jesus in my heart, in my heart. Lord, I want to be like Jesus in my heart. In my heart, in my heart, in my heart, in my heart. Lord, I want to be like Jesus in my heart. Jigidem, onye nwem Jesus, jigidem, jigidem, jigidem.
I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus, follow him, no turning back, no turning back. This is mine. Oh, what a foretaste of glory divine, heir of salvation, fortress of God, born of His Spirit, washed in His blood. My story, this is my story. This is my song, praising my Savior all the day long. This is my story. This is my song, praising my Savior all the day long. Perfect submission, perfect delight, visions of rapture now burst on my sight. Angels descending, bring from above, echoes of mercy, whispers of love. My story, this is my story. This is my song, praising my Savior all the day long. This is my story. This is my song, praising my Savior all the day long. Perfect submission, all is at rest. I am my Savior, I'm happy, I'm blessed, watching and waiting, looking above, filled with His goodness, walking His love. My story,
Ka anyị ya ayịyọ. Onyenwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka njọ anyị bụrụ anyị ihe nzọpụta nke ahụ na nke mkpụrụ obi. Ka anyị soro wee keta oke n'otito nke ya ebe anyị so ya na-ekwupụta ọnwụ ya n'elu ụwa. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe n'anyị. A na-elotere onye ọbụla na parish webụsaịtị anyị. Ọ dị arafụ anyị nwa ka anyị nwee ike na-aga na ya, ma ndị na-achọ buletin ụbọchị ụka ọ bụ ebe anwa ka ị ga-afụ ya. Ada ekezi buletin n'ụlọ ụka, ọ bụ ihe so COVID n'azụ. So ihe ọbụla ga-achọ na gbasara ụlọ ụka anụnwa, ma ndị na-achọ itinye afa ha na ụlọ ụka ebe a, ihe ọbụla ga-achọ na ije na the website. Ịchọkwa idoneti ego, ijekwa ebe anwa. So ọtụtụ ihe ka ị nwere ike ime na webụsaịtị anyị, wee na-ayọ anyị niile ka anyị na-eje na ya. O nwede ihe ijere ga-afụrọ ma ọ gbagharị kpọọ parish ka anyị buru ya n'obi, wee na-elotekwa ndị niile kwere nkwa dị iche iche, ma nkwa onyinye Thanksgiving Bazaar, ma nkwa nke capital campaign. Ha ncha niile ka anyị lota ka anyị na-emejupụta nkwa anyị kwelu, wee na-elotekwara anyị niile na second Sunday in October, izu ụka abụọ tata, ka a ga-akpọ ndị bụ ka anyị si wee mee na Thanksgiving nke anyị melụ. Ọ bụrụ na ị kwere nkwa maka ya, nke a bụ ndị zones na ikwubeghị ụgwọ ikwere nkwa na ya, ịchọkwana ka nkwa ahụ ikwere ka ọ banye n'ịsọmpi. Ịma na ụbọchị ụka ọzọ bụ ụbọchị ị akwụ ụgwọ maka ya, o were banye. Ọ gafee ụbọchị ụka ọzọ ị akwụ ụgwọ iji ma agbakọnyezie na ndị otu. Ndị nna agwa nke a bụ anyị niile, ndị Hiri zone, Tansi zone na Shanazan zones. Anyị ghọtara ihe anyị na-ekwu maka ya. So ndị mere pledge, please pay up your pledge to be counted. Bishop, Auxiliary Bishop of Owerri, Moses Chikwe nke kara ya ụka ebe a, o sendiri text to me and mma agụ ya etu o si wee dụ. O si, dear Igbo Catholic community, thank you so much for the honor you did me by coming out in large numbers to celebrate together with me. Words are insufficient to express my heartfelt appreciation of your kindness, love, and support. Thank you for your gifts, both individually, the parish community, and the knights. Thank you for your continued prayers, which have sustained me even during my captivity. You will remain in my prayers. God bless you, Bishop Moses Chikwe. No, not going to ban you. Ezinụlọ Makụ na Ohuche, Mego Makụ na Beatrice Ohuche
ndị nke akara nwanne ha nwoke ụka na Fraịde gara aga ezinụlọ abụọ anụnwa sị ka anyị kenee unu n'ụzọ pụrụ iche n'ụzọ ọbụla unu si were gbarutere ha ọkachasị nke Fraịde emere ebe anụnwa na ha na-ekene onye ọbụla sị na Chineke ya akwụghachi unu ụgwọ mmaji. Kalista Eze Okoye, o nwere ndị na-asị na ha amaghị onye bụ Kalista. Ọ bụrụ na ịnọ n'ụlọ ụka isi na aga mara Kalista, ma na nsogbu dị nọ. Ọ bụ eziokwu. Kalista kwuru n'ọtọ ka ha fụnụgụ ndị si na ha amarago. So o nwere ihe ọ na-eme dịka anyị si mee ọkwa ụbọchị gara aga. Ọ na-ayọ ka anyị nyere ya aka. Mana flyer dị na ya na ihe niile. Ọ bụ 9th of October ka ọ ga-abụ inwe ajụjụ na enya ndị akpọna m nwa ajụna m na Kalista ka ọ kwụọta ebe anwa. Daalụ. Chika Ike kwụrụ ọtọ. So ya na onwe ya akpọrọ ya ụbọchị ụka gara aga mana ọ bịara ụka ụbọchị anwa. Ya na di ya mụ na Chisom aga Nwangwu nwa ọnụ ya. Okay. So ya na onwe ya papa ya nwụrụ na Nigeria. So anyị malụ ka anyị si eme ka anyị beruore ha n'ụzọ abụ n'ụzọ anyị si eme. Ndị nna niile ka anyị lota Satọde anụnwa bụ meeting anyị nzukọ ndị nna niile ICMO. Ọ ga-abụ ebe anụnwa na hall 4 p.m. ka unu bịa n'oge ka emee ya ka anyị si eme. Tata bụ ụbọchị ụka ikpeazụ n'ọnwa nke Septemba. And I'm sure na September nwere babies. So if you celebrate your birthday in the month of September, please may you stand to be recognized. All the September babies, please stand. All September babies. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear September babies. Happy birthday to you. Enwekwa watch njiri agagale. Onye tufuru watch ya na ya bịa ka o weli ya. If not, agbasa ndebi ya n'azụ ebe ọ ga-adọ. Anyị wele ogara anụnwa wee na-ekene ụkọchukwu kala anyị ụka tata. Anyị amalụgo ịkpaba afọ ya anyị na-ewe esi oge unu nọkwa ya anyị na-ekene ya. Fada anyị na-ekene gị. Fada daalụ. Wee na-ekenekwa ụkọchukwu anyị ka anyị na-elote ya n'ekpere bụ Fada Jude Umeobi. Daalụ nọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a nụnwa ha kwụrụ ọtọ. Okay. So ndị be anyị ka anyị kụpụrụ unu ha aka. You are welcome to this church anytime. This is your church. You are around. You are welcome to worship with us. Daalụ nọ. Ndị taa bụ ụbọchị ikpeazụ fa na-abịa ụka kwụrụ n'ọtọ. Nke a dabara. Amen. Thank you all for your generosity to the church, to our parish. So thank you for your faith. Ka anyị jisie na ike na-agba anya bụ ọsọ nke okwukwe. Ha na-agbatachi ife. Ọ bụcha eziokwu na ọgụ ụfọdụ dịka na anyị afụrụ uru mbọ okwukwe anyị na-agba. Chineke ọ na-agọzicha anyị. Ị na-echi anyị azụ ife Chineke mere na ndụ gị.
onyere gị aka ka ịghọta na ọsọ ndụ nke okwukwe na ekpele niile na ekpe na ọrụ ọma niile na alụmaka ife Chineke na o jiche ife niile agọzi gị. So ka anyị ghara ịda mba na okwukwe maka ifi na ife ada agacha otu anyị si wee chọọ. Amen. Anyị lotezie isiokwu anyị taata bụkwa onye lue ka ọ chigharịa uche jiri ile ya gụọ eze ya gịnị ọnụ, maka na ife a na-ekwu bụ ka ọ dịrị onye ọbụla mma, emegbune mmadụ, eli na ego mmadụ, etinye mmadụ ka ọ mụta ife ọjọọ, nyelu mmadụ ibe gị aka, nyelu onye ọzọ ohere ka o soro lụọ ọrụ Chineke. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụsigo na Bano na udo. Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, ọ bụghị mmadụ ka otito anyị ga-adịrị, ọ bụghị mmadụ ka otito anyị ga-adịrị, otito anyị niile ga-adịrị Chineke igwe. Ewo, ọ bụghị mmadụ, ma ọ bụghị mmadụ, ịma na ọ bụghị nwoke ka otito anyị ga-adịrị, nwanne m ọ bụghị nwaanyị ya, ọ bụghị mmụnwa ya, ọ bụghị mmadụ ka otito anyị ga-adịrị, otito anyị niile ga-adịrị